na-ewere mba nne anyị ọnụkọta religion Omete ngozi onye na chi Chidimma ga-adịrị gị anyị na-agụ otu oge na Bọbịa ka a rụrụ ndị Igbo niile ụka nkakọta ọnụ enwe na Nnewi obi nsọ dị na Nnewi n'ụbọchị tata bụ ofe nsọ unu n'anya ụlọ ga-afụ ka o si wee gbatakwuru ọ bụ ndị Guardian Religion ụka ọdịnala nke Afrịka niile gbaa gburugburu